Ndewonu ndị be anyị, daalụnụ. Abịa m ka m jụọ unu ofu ajụjụ. Kedu ndị chọọ kwụgba? Ịchọọ kwụgba si na ịchọrọ ya, si na ịchọọ kwụgba dee nye ide n'ihe ọzọ, jos dee nye. Onwe onye ga-abịakwute gị, onye ahụ ga-abịakwutezi gị, gị na ya ekwuzie nye ọfụma, ọ kọwalụ gị ihe bụ kwụgba. Ma ọ bụrụ na ịbụ onye Igbo, ị nara anụzi Igbo, maka na ihe unu ji asụsụ anyị eme na-ewezi m ezigbo iwe. Unu amazi ihe bụ Igbo. Mbọsị ka m kwuchelu nde, ụfọdụ bata inbox bịasịra m kọwalụfe ihe bụ nde. Ịtraizikwana ya ọzọ, mụnwa alaikira m ya. Ya bụ ihe unu na-abịa ajụ m ma nsụcha Igbo, mụ bịa kọwalụ unu ihe bụ nde. Ọ na-asụkwa m oskos nwa mkpi. Eziokwu ka m na-agwakwa unu, dịtị m na-ewesi m iwe ike. Ịbịa na-ajụkwa m ihe m kwuru m kwugheli enye, maka Igbo ka m na-asụ. Ịmaghị asụ Igbo, ije mụọ Igbo. Ikwukwene ka m kwuo okwu jọrọ ezigbo njọ ebe o. In short, ihe m na-achọ ikwu bụ na onwe onye chọrọ kwụgba, ọ bụrụ na ị chọrọ ya, si na ị chọrọ ya, okwu agwụ. Ọ bụrụkwa m ga-abịakwute gị, onwe onye ga-abịakwute gị, unu wee kpazie anya akpa. Ọ ga-abịa meet gị na comment section, inbox gị. Onwe ndị na-ajụ maka Canada visa. Chekwelunu ka m bịa, chelunu 1 minute. Ịma na m gwachi unu okwu Canada visa mbọsị a, si na anyị ga-achọta ndị ga-enyelu unu aka. Achọtago onye ga-eme student visa, ọ nọlụ standby. Ka ekwenu unu bịaba ka emebe, onwekwa onye bịanụ ka emebelie Canada student visa. Unu si na work visa ya ka unu chọọ, afụrụ onye na-eme. Ụfọdụ sikwa na visiting visa ya ka fa chọọ, aka enwetere. O nwere nwaanyị abịakwute m bịa gwa m na di enweta Canada visiting visa. Mụ bịa kọwala ya nkọwa ihe ọ ga-aga oluo ka o nweta akwụkwọ ọsịsọ ebe ahụ. Mụ biko, mụ bịa kọwala ya, nkọwachichali anya, si a na ihe ọ ga-eme ka o nweta akwụkwọ ọsịsọ ebe ahụ, ka ọ bịa kpọlụfa. So agwachazia m anya. Ihe mmezi bụ na nsị a, oke di gị nweta Canada visiting visa, ọ sị m na o nweta gị. Nkọwachaziali anya, nsizi anya oke nya bịa ka ọ gwa m onye ma elufanya o wee gaa, ka m weli enyelu ndị be anyị aka, ka enyebezie ndị be anyị kọntaktị ahụ. Okwekwe m, mana misteki m mezi bụ na edetuozi m afa nwaanyị ahụ ka m wee jekwe cheki enye n'inbox ma onyego m nọmba ahụ. So amatazi m ya, andị eleme amatazi ya kịta. Ọ ya afịa arụ wee loketi kwue. Amara m ma odere. Ya bụ, ọ bụrụ na ị na-ege m ntị n'oge, ịbịa dekwie ọzọ n'inbox ka m weli enyere ndị be anyị aka, maka ndị na-ajụ m Canada visiting visa dị too much. So ịbịa dekwie ọzọ, ọ bụrụ na ị delie, ịrapụzi ya, mma eloketi kwe gị, mana ọ ga-ete aka. O wee bụrụ ya, na-ayọ ndị be anyị, fa biko unu aka edezi n'ihe ọbụla, kwụsịgodin nde ihe. Ma ị sọskraịbụ, kwụsịgodi nde ihe, maka achọrọ m ịchọpụta nwaanyị ahụ, maka ọ nọ kịta n'inbox, mana eloketi nwụrụ m ya duto na messages lu 1 million 2 million. Mmadụ edechenwu reply chi onye ọbụla, ọ na-ete aka tupu m wee reply kwa mmadụ. Ọ na-ete aka tupu m loketi kwe nwaanyị akịta, ote aka. Unu rapụ ya ka ọlụ ụdị izi. Unu kwụsịgodi nde ihe ka mma ma achọpụta nwaanyị ahụ, maka m bịa na-aga one by one. The thing dị too much. Nya eloketi nwozimie, mana m emechekwa kịta aloketi enye, mana ọ ga-ete aka mgbe ahụ ọ dịgo late. Na-ayọ unu kwụsịgodi nde ihe ka m loketi enye. Biko nwaanyị a, biko dododo, ọ bụ na ị bịa na comment section, bịa dezie n'oge nwa ka m jiri aka m wee bịakwa na inbox ọzọ, ka inye m kọntaktị onye maili gị Canada visiting visa, ka nye ndị be anyị weli enyelufe aka. Ya bụ, unu abịasikwa n'inbox for now. Nya
for 1 week unu aka abịazina ka m nwee ike wee na-aga through messages all the too much. Achọrọ m ilocate nwaanyị ahụ, biko ịgafete through this video isi n'ọgịnwa. Chetakwana na anyị si onye chọọ kwụgbakwụgba ya dee ihe nya si achọrọ m kwụgbakwụgba okwu agwụ idetikwe n'ihe ọzọ jos ịkwụsịzi ya maka ndị chọzi kwụgbakwụgba abịa kọntaktị ya gị na fa super ọfụma. Ịma na ma work visa ma student visa na-ewu, work visa ma student visa na-ewu. Ọ bụ ọkwa ọgụ nne na-agbalị nwa ya. Ọtụtụ ndị na-ekwu gbakwụgba ahụ, ọtụtụ ndị o nwekwa ndị melie sọsọ fama menwu onye, mana ọ fịala arụ mmadụ ime emenwu onye, ọ fịala ezigbote arụ. Ọkwa n'ihe nsi ike a ị ga-adịrị, ọ fịala arụ mmadụ ime emenwu onye sọsọ ya. Mana ọtụtụ mmadụ na-ekwu gbakwụgba wee menwu onye. Ọ bụ ihe ọtụtụ mmadụ mere, mana work visa mana student visa, ọ bụ ihe ọtụtụ mere. So ị na-echekwa na-eme isi gị anya gị, ị na-eje na ọkwa visiting visa, ị na-eje ebe ahụ matakwa na visiting visa na-ele isi na-abụ itinye, ị na-ekpe ekpele ọ bụrụ garanti 50-50 na 50% na ọ ga-aga 50 bụ na ọmanga. So ị na-eje na ya uche gị adị ya, ọ bụ wọkụ a ya na studenti a bụ garanti. Ihe eje chọọ kwụgbakwụgba mee nke dị garanti, mana isizikwa na ị ga-eme nke visiti na ọtụtụ ji agafe, ọtụtụ ejiri ya agafe. Ọkwakwa nke ihe ị ga-eme, anakwa m ekpe ekpele ka ọkwa ahụ, ana m ekpe ekpele ka ọ gaa, mana ọtụtụ na-akwa, ọtụtụ na-aga. Isolu na ndị ọkwal ka ihe ị ga-eme, maka ọ bụrụ onye ọbụla melie na-agafe, mana nke wọkụ a bụ inwetakwere onye na-akụ ya stret, ịkwụọ ya stret ọga. Ọ bụzi student, nke student bụ over garanti, ọtụtụ mmelikwu gbakwụgba. Nke Canada student a ịma dependent na-ewu ebe ahụ kịta, eji dependent agakwa, maka nke UK dependent akwụsịgo. So ebe nke student Canada na-aga ọ na-aga kịta with dependent. Ọ bụrụ onye maala ihe ị ga-eje mmeenye gaba gụ na ezinụlọ gị. Ọ bụrụ na aka esichere gị ike ije mmebe kwụgbakwụgba, ịbịazina na-enye mmadụ nsogbu na inwere ego inwere onye inye aka, inwere ịchọrọ nke ịchọ visiting. Ana m agwakwa gị na sometimes ọ da agakwa ha, nke bụ eziokwu ka m na-agwakwa unu. Ya bụ anyị na-ewetara unu okwu ndụmọdụ, ọ bụ ndụmọdụ ka anyị na-enye unu, ya na kedu okwu ihe anyị ga-akpọkwu ya, ndụmọdụ infọmeshọn ozi infọmeshọn bụ ozi n'ọnụ Igbo, ọkwu ya ndị be anyị. Ịmasịkwa ihe bụ infọmeshọn n'ọnụ Igbo ịtapịa anya, mana infọmeshọn ka nsi mmalụ bụ ozi, ọkwu ya. Ọ bụ ya bụ aka ọlụ anyị. Ọ bụrụ anyị na-eweta visa ahụ, ọ bụrụ anyị na-eweta ọlụ, ọ bụrụ anyị n'ọjọọ ọsọ, ọlụ anyị bụ okwu ndụmọdụ, ya bụ guidance information. Ọtụtụ si na faji information ahụ gafelu wee mecheche solu guidelines anyị, guidance anyị na-eme meche. Anyị nye gị information, ịbịa na wetara anyị si anyị mebekweli gị nọ iweli elụbazi ọlụ, ịmaghị eji alụ ọlụ, ije chọọ onye ga-enyere gị aka iwetenela anyị nya bak, maka ọlụ ga-akali anyị aka. Onye ọbụla nwee nke o specialize. Anyị specialize in information guidance, advice. Ọtụtụ bịa na-ekene anyị maka information, advice na guidance anyị na-enyefe. Information, guidance, advice, ọ bụ ọrụ anyị. O nwere onye bịa na kọmentị nya afọ m ya,
ọ sị na anyị chọrọ iji ya wee nweta subscribers na no offer, too bad. Afụkwa m ya owe m iwe o. Ya bụ na-eme anya na-ereli anya n'akụkụ osisi adịrọ m nso, ụdị onye ahụ ka m na-ebido kala osisi tibie ihe ozugbo. Ya bụ anyị chọrọ iji nnọọ bịa nwetacha subscriber no offer, lijuo nsi ọnụ dị a kịtịkpa gbalie gị anya dị a, nweta gị isi ka mma ata gị, lipụ nsị dị a. Ya bụ ka anyị bịa na-ekwuwesicha agba anyị bịa nnọọ anyị weli 5 hours na-asa mmadụ niile okwu ụwa niile ma ị sọskraịbụla anyị sie gị waka damkpụrụ ụba nka liwe nsi ọnụ dị a. Ọ bụrụ nwunye gị kpọpụta ya mgbe anyị mere ihe many years n'efu n'ọdịsi ya anyị sizi common subscribe abụrụ ego isizia na anyị bịara ka anyị nweta lijuo nsị ọnụ dị a common si ebe a pụọ. Nweta gị ọ bụrụ n'ụzọ ka mfụ gị to God maka Chukwu mfụ gị n'ụzọ ihe mmemme gị ihe akọta mfụ gị n'ụzọ ịmakwa onye mbụ mfụ gị n'ụzọ ịmara ị na-aga nghọchikolu gị ịmara mbido dọkabalị gị akwa maka ịchọ ka isi wagbuo anyị bịa nnọọ na-ekwuchiche nnọọ okwu onye jụọ ajụjụ na comment section ma na inbox anyị na-abịa na-asị anya onye ahụ asọskraịb kịtịkpa gbalịkwukweghị ọnụ ebe ahụ lie nsị don't be silly, lipụ nsị. Ezigbo iwe na-ewekwe m ebe ị nọ. Achọrọ m osisi afụrọ m osisi nso ma mbido pịaba gị ịtarị gị sọskraịbụọla anyị isi na ịma nsọskraịb na anyị na-eme again nnọọ sọskraịba no offer, lie nsị dị ya, lipụ nsị. Nweta gị enweta to God eziokwu ka m na-agwakwa gị maka iwe na-enwe m maka ọlụ ju umearụ unu na-eweta m nnukwute ọlụ kara aka m na-ewetara unu na-akpọsọ fonu na-ekwusa okwu ịmara ihe ọ pụtara mana ọ bụrụ ndị na-agba asịrị anụ ọgụ ị na-eje spendi awa asị ebe ahụ nọghị ibute m ọrụ m chọbalụ gị infọmeshọn mama nyebe gị advice guide ba gị ịma mwepụta aka je sọskraịbụ ụlọ anyị lie nsị ebe ahụ ọsịsọ. Ị ga-akwụ anyị consultation fee ma ọ bụrụ na ị sọskraịbụ lọrọ anyị lie nsị ebe ahụ. Mmekete fụ gị eziokwu ka m na-agwa gị adụọkwa m gentle o nwere onye nna ede na United Kingdom mbọsị mma afụ ya n'ụzọ ihe mma eme anyị agbakọla anyị ma ndị eke a ga-akpọta eke mbọsị ahụ ana m ede ka m were anya m fịa n'ụzọ ana m edi maka ọ nọ na United Kingdom nnọkwalụ na ya ngwa ya na nna ayị ala anakwa m akwachiala nke m akwachi o nwere ụdị m achịra ịmara nwere m okwute wee fayaba gị kụpuo gị ma isi ịmara nwere m okwute ọkwa ntụkwuru ha ogwu mma atụ gị n'ala mma awa gị n'ala were aja tinye gị n'ọnụ mma eji aja tinye gị n'ọnụ ilie ị ga-eji aja lie ị ga-eli aja mbọsị ahụ. Ọ bụrụ obere ihe ị ga-eli aja mbọsị ahụ. Ngwa gị na ada atakwa ntị oke ata o jekwa jụọ ese ọfụma jee jụọ ese maka ịmara o nwere nwaanyị azụzụla ezuzu n'ụlọ ụka fa ka m ji wee tie ihe nke maka achọpụtara m ụlọ ụka ya njee n'ụlọ ụka ya wee tie nye ihe tie nye mmanwụ di m wee sị m kwụtịa ụtọ kwụọ onye akụ kwụtịa ụtọ. Ya bụ ka ezi ebe m kwụsị amazị m ebe m kwụsị o nwere onye ndị na-emenwu ihe ahụ sọsọ fa dị very few ndị na-emenwu ihe sọfa dị very few. Ya bụ wọkụ ọlụ ya na ịgụ akwụkwọ ọ dị very few ọ bụ kwụgba kafa ji wee gafeluche ị nọrụ na-ama gagaga na-akọtọgheli ọnụ ị mara nke ekwe na-akụ ibe gị na-eme ka isi na ya
ịnọlụ nnọọ bịa na-enye mmadụ nsogbu ịnọlụ bịa na-enye mmadụ nsogbu abịa na-egbuwelu ụlọ ọrụ na-eke obulu ụlọ ihe na-aghọta ihe aghọta a ga-egbuwe di ụbụlụ gị wee were amamihe tinye gị na ya a ga-egbuwe ụbụlụ gị were amamihe wee tinye gị na ya ka ị wee nwee ike mata ịbịasịkwana si m kọwaba gị ihe bụ nde ịbịasịkwana bịa sị m kọwaba gị ihe bụ nde ma ọ bụ narị ịbịasịkwana ọzọ ọ bụkwa na iso wee mie kwụsị ya ozugbo jee tụọ research chọọ ya ịtraịkwana ya ọzọ ebe nnọ ịmakwa na mbụ Igbo language police ịtraịkwana ya ọzọ ebe nnọ ịbịa jụ m kedu ihe bụ nde ma ọ narị ịtraịkwana ya ọzọ ime enye mgbọsị nwe good day saa gị okwu nshọtụ ndị jụ m ya sara mfe okwu ahụ na ajọ so m ignore ofa completely ignore ọnya completely nke bụ m gị ịbụ onye Igbo isi m bịa kọwaba gị Igbo ihe ị ga-emebu ije kpọọ ticha Igbo gị ọ bụrụ ya ka anyị ji asụ unu kpọta ụmụaka n'Igbo class word unu na-asụsụ oyibo akpaligali onwe unu ịdagokwe ma ọ bụrụ na ị mara language gị ịdabago ihe ịdaga ada ma maka praịmarị tin ka ị mara praịmarị tin ọ na bụ sekọndịrị ka ị ga-ama ọ bụ sekọndịrị ka ị ga-ama praịmarị sọntin ị mara ọ bụ sekọndịrị ka ị ga-ama ọ bụrụ na ịchọ kwụgbakwụgba dee nye na ịchọ kwụgbakwụgba maka onwe ndị chọlianụ ga-abịa mitie gị ọ bụrụkwa m ga-abịa miti gị ọzọ ịbịa inbox especially subscribe ọla ịbịa imekite nwa anwa bịa mpụta m blọkụ ọrụ ozugbo ọ bụrụ na ịchọ ịbata inbox ịsubscribe ọla anyị screenshot onye ịtụbata ma idechie question ịtụbata ya ideche question gị ịtụbata onwe ndị na-abụ fabia feje subscribe also batasi na fa subscribe nwee ndị na-abụ fa subscribe ọma fe hit na notification bell mfụkwu ya na ihitire notification bell mama atụpụ na alịga ọnụ ị ga-subscribe hitie notification bell o nwekwe ndị dị fond of fabia dee ihe na messenger feje na WhatsApp dee fa dee na messenger feje na WhatsApp dee ị na-eme ekwụsị ya ozugbo ka mmadụ ya kedu ụdị nọnsensị bụ ihe ahụ ihe anụ ofu ebe wee na-ede ihe anụ ofu ebe chuzuru WhatsApp ma ọ messenger ị nọrọ ofu ebe na-ede mgbe m ji bịaza gị iwelie ọ na-ete aka tupu m bịaza mmadụ ihe ọ na-ete ezigbo aka kọmentị na-adị mkpa o nwere nwoke kọmentị si m ọ bụ na anyị achọrọ ịdị na-aza mmadụ oku ma o deela anyị m wepụ WhatsApp ahụ anụkwalụ m okwu wepụ WhatsApp maka na ụfọdụ bịa ede ihe na WhatsApp aje na messenger je ịbata na messenger oju ruo 2 million messages ijekwa na WhatsApp oju ruo 2 million messages kedu ebe m ebido wee zaba amara m ebe m ebido wee zaba ya bụ enye m ọlụ ebe a ihe edebe n'ofu ebe mgbe m ji bịa za gị iwelie ịrụ akwana m ọkụ n'ike mụza gị mgbe ọbụla m ji za gị iwelie onwe ndị na-adịghị lọkị mbọsị ahụ ode ka m na-azụ ya kliki ọ bụ nọ mbọsị ahụ si ha onye nwekwa lọk nwee ndị dee ihe since m aka azara 3 months 4 months aka m azara so ihe na-achọ ikwudebe bụ ọ bụrụ na ị subscribe rụrụ anyị ịnwa na anwa batakwa inbox anyị ịnwakwana ya anwa ịtraịkwana ya ekwuchegokwa m ya ịnwakwana ya anwa o ịnwakwa anya anwa m pụtakwara ana wee fụ na ị subscribe ijele bịa inbox bịa na-enye anyị nsogbu m pụtara m blọkụọ gị na peji anyị onye m emekwe gị imekwa eche mmakwa eme ebele ọ bụrụ na ị chọrọ ịsọskraịbụ la ịbịa ozugbo isi how much bụ consultation fee enye gị how much ịkwụọ ụgwọ tupu anyị na-agha akpaba nkata anyị na-aga ama mkpa nkata weli time anyị precious time mgbe niile na-anọzi 2 hours
nya mbịa kpọdo isi na-aza unu ihe ọ bụrụ n'efu ma 3 hours o nwere ike kịta nnọọ 1 hour n'ụtụtụ nnọọ 1 hour n'ehihie na na-aza ajụjụ asị unu subscribe ụfọdụ si mee isi ike si na nọ n'olu tụrụ anyị na o kwesịrị onye ọbụla subscribe la ịnwekwa na anwa bịa n'inbox anyị jos gabakwala onwe gị ma ọ bụrụ na ị chọrọ ịsubscribe jos gabala onwe gị ịbata na n'inbox anyị bịa ime anyị yawụ ma ọ bụ bịa dee ihe pụọ bịa n'ọchịchị ihe njide ayọ unu chaa n'inbox for now achọrọ m onwe nwaanyị nna atọ ka m nwee ike locate ya maka witi rate unu ji eme inbox maazị kwe locate nwaanyị ahụ maka meseji bịa ju mere locate muzie ka emesịa